Ihe gbasatara ndị otu. How to feed them. Maka na dịka m si ada ekwu, ofu ife mmụọ niile n'ebe mmadụ nọ bụ attention. Give him more attention. You feed him more by your attention. Mmụọ bụ na ọsara nya bụrụ. Whether ma ọchị gị, ọwa agwụ, ọ bụ ndị otu, ọ bụ aja anị, ọ bụ ndị ishi, ọ bụ mmụọ be nna gị, ọ bụ ikenga gị. Mmụọ bụ na ọsara nya bụrụ feeding of energy. And when we talk about feeding of energy, feeding mmụọ with energy, it can take any shape and form. There's no one particular way of doing it. And you know that an energy is relevant and active to you. It has to do with the amount of energy you feed it with. I have always said that your Ndị Otu, you dealing with your Ndị Otu, does not end in inye dibịa ego ka ọ kpara gị ibu Ndị Otu. When I talk about feeding Ndị Otu, I mean those activities you do even after the formal appeasement of Ndị Otu. The formal appeasement of Ndị Otu, I mean that appeasement whereby you need a professional, you contract a dibia, and then you pay the dibia to ka ọ kwarụ gị ibu Ndị Otu, nke ọ na-agbakwa ibu ndị mmiri ma ọ bụ ọrụ mmiri, nke ọ bụla akpọziri ebe, but I prefer to call it ọrụ Ndị Otu or ịkwa ibu Ndị Otu, because otu a na-echukwa in that initial holistic appeasement riri nne. As a matter of fact, onweghị onye nọ ndụ n'ụwa amacha Ndị Otu ya niile. O nwere ihe people need ịghọta. Maka some people na-ada ejekwu dibịa. Dibịa gbara m afa ka mmadụ Ndị Otu m. It is not possible for you to know all your Ndị Otu. Onweghị onye nọ n'ụwa amacha mmụọ ezumezu mmụọ ndị so ya. It is only we human beings that sometimes we try to give name. Anyị akpọ ya otu ọgbanje, otu ọgba, otu iyi ụwa, otu ụmụada, otu ọrụ ụgbọ, otu nke a na otu nke eni. But the fact is that n'otu mmadụ na-adị na ya riri nne, onweghị onye na-amacha otu ya niile. Onye mere na-abịa in that initial appeasement dibia ga-emerụ gị. A dibia that is good n'ọrụ Ndị Otu, we try to leave the door open to accommodate all of Ndị Otu that concerns one, the person a na-arụ the other. The reason o ji ada mkpa that ịchọ ịkpa ibu Ndị Otu ma ọ bụ ịchọ imerụ Ndị Otu ife, especially that one dibịa ga-emerụ gị, that holistic one, ọ naghị adị mma ịkpọ specific name. Na aja na-akpa na ọ bụ Ndị Otu iyi ụwa, ma ọ bụ na ọ bụ Ndị Otu ka ekwa popular one ọnụ na-ada ikwube, iyi ụwa, otu ọgbọ, otu ọgbanje, na ọ bụ ndị ọgbanje m, ma ọ bụ na ọ bụ nwunye mmiri m, ma ọ bụ di mmiri m. Ọ bụgo na ịkpọ name like this, leave a clause to accommodate other Ndị Otu that you never know, because you cannot know everything. O nwere lady n'ụlọ ọrụ
of recent. The lady gbara afa, I don't know onye gbara ya afa, wee sị anya merụ ndị otu ọgbanje ya enu ana odidi ya merụ ha kparụ ha ibu. Ịghọtago? So oge ọ bịalụ emechaa the lady bịakwute m ka m lụọrụ ya dị ọrụ. So oge m nọ na-akwado dị ọrụ, njụọ ọra otu m si ada ajụ. Normally tupu Ezinwa ya alụrụ onye ọbụla ọrụ, afa m na-alaiki karịa gbawa afa ọrụ m na-achọ ịrụ. Ịghọtago? Mana dị afa ọbụla afa m ma agba abịa m gbagharị gị voice note elo nekwa ihe mgbatara n'afa, na ihe m ji agba dị afa bụ ka mmadụ otu m mesi wee rụrụ gị ọrụ. That's all. It's for my consumption, not for you. It's between me and the mmụọ m chọrọ inye oke. Ịghọtago? So oge m bịa jụọ dị ọrụ, wee na-achọpụta na ndị otu na-anaghị ife, it's not really ndị otu ahụ ọ kpọrọ afa wee bịakwute m, maka ọ sị na ọ bụ ndị ọgbanje ya nọ n'enu anị. Mana oge m bịa jụọ dị ọrụ, o wee bụrụ na mmụọ ndị na-ana oke, ndị otu na-ana oke n'isi ya bụ another section of ndị otu entirely, and ebe ha chọrọ iri dị oke abụrụdị ebe ọ na-atụ aka. Ịghọtago? Ọ na ndị otu ahụ dị eri dị oke na-ekwu okwu na aja anụ a ga-akpalụfa nọ ebe dị otu a ka a ga-edeberufe ya. So the ten bịa mee m nsi oke na ihe mere na ọbụla I will use that my Ezinwa Anaedo pattern and formula. Akpara m ya dị aja with that clause na ọ bụ n'isi onye dị otu a ka m na-akpa aja, na ọ bụ ndị otu ya ka m na-akpara aja. Otu ya ọbụla ga-eri ya aja ife ọma emerie Chidimma adịrị ihe dị otu abụọ ọchịchị obi ya emerie. Ọnya mere o ji adị mkpa ị na-asị Ezinwa alụ alụ gị ọrụ. Ọ na-adị mma kọtụrụ m akụkọ about your life, about yourself, about your need, your desire, what is happening in your life, what is it that is lacking, what is it that you need. Ọ na-adị mma gwa m ya, so that m na-ekpere gị ekpere, m na-alụrụ gị data ọrụ ahụ okwe mmadụ ka m mesuela channel your request to mmụọ na-emere ife n'afa gị. So otu anụ aka m si wee merụ this person ha, you know, I did the ọrụ in such a way that because when ọ bụrụ na ị bịa chụọ aja kpọọ a specific mmụọ afa, mmụọ ọzọ ama mbịa dị data aja, mmụọ ọzọ ama mbịa as far as ọ na-ekpọrọ specific name and you didn't leave window or door open to accommodate any other mmụọ that may rightly be the one to accept that aja. Then once a specific name that is not the more personally, because if follow me ha ada amacha ya amacha, it's a no ka egba afa obula if akwagba afa na ife check ife a na-eme n'ụwa kịta. It's a no ka iwela afa wee pinpoint bia, you may not get the accurate answer, you may never get it, you know. It's just like na mmadụ na-enye shi ya nri kịta wee wele a specific name wee nye shi ya bụ nri, a name ọ na-adịghị sure na ihe anụ abụ afọ onye ụwa ya, o wee were wee nye nri shima onye dị otu a n'afọ onye dị otu a nọ gị ka m na-emere ha. Once a kpọrọ data afa bam, you have closed every other door and opened only one door, which is the door of that mmụọ ịkpọrọ afa. And you know the implication. The implication is that na ọ bụrụ na ọ bụghị mmụọ ahụ ịkpọrọ afa kpọmkwem kwesịrị iri data oke, anyị enwezi another door for the rightful mmụọ to ịbata bịari oke ahụ. Ọnya mere abịazi okoro n'elu, the mmụọ ịkpọrọ afa ama mbịarie because ọ bụrụ right ya.
ịghọtago onye ahụ ịkpọrọ afa na onye a bụ chi gị ọma mbịarie because ọ bụrụ right ya abịazie a na-adọ ndụdọ ọ bụrụ right ya mana ọ bụrụ na ị bịalụ chụọ onye bụ aja ahụ na ọ bụ chi gị nwa iwere afa gị direct wee chụọ data aja then ihe imere bụ na imepego door for the right onye ụwa to come in and accept that aja because doing it in your name you leave door open for onye o kwesịrị ka onye aja luru ka ọ bịarie aja no but whereby you now do it with a specific name and you are not 100% certain, then at the end of the day ọ bụrụ na ọ bụla that name ịkpọrọ obi ihe kwesịrị data aja ahụ ga-ekoru n'elu onye mere nji ada enye ụna advice a na-enye ụna echi imeruchi gị ife stop ejezina na be dibịa gbara m afa ka mara afa chi m ka mara afa m eji meruchi m ife stop that nonsense use your name and call your chi ma ihe ị chọrọ ime so otu agwa ka ọ dị na ndị otu ihe gbasata ndị otu mmadụ erike and ọ na-aka mma echi imerụ ndị otu ife dibịa dị well knowledgeable n'ihe gbasata ndị otu ga-amụ otu ọ ga-esi tinye okwu ka aja ahụ wee nwee ike gaa ruo otu o kwesịrị ịga ma metakwanụ mkpụrụ like this lady na-akọrọ ọnụ n'ụlọ ọrụ ana emesịara m nlụsịarịa dị ọrụ it wasn't as she expected or she described that I did it because onya one thing about dibia and ofeke onye dibia na-alụ ọrụ bụ ofeke onweghọ that scale n'ihe gbasatara aja iwu dibia aja ị nwere the scale ị nwere the knowledge you should be able to direct your client your patient onye na-alụ ọrụ na onye na-alụ ọrụ bịa kịta anụ asị gị biko nọ isi ya anụ ana gị gbupụ ya isi ya anụ ana nọ n'isi ya ka ife na-arịa dị you should be able to decode na ọ bụrụkwa na igbupụ isi ya ga-solve this problem amami na-aghọta ihe m na-ekwu a client bịakwutere gị is not knowledgeable n'ihe a na-eme you should be able to direct the person right so oge m lụsịrị ya ọrụ anụ o nwere nnọọlọ that same night bụ na ọ fọrọ a set of ndị ụmụ nwoke mana ọ nwaanyị ka ọ bụ mana ọ bụ otu ụmụ nwoke bụ ihe niile aja o nwere otu dị nlọsi wee gaa very clear vivid dream o wee kpọọ m na-ajụ m but na-eche na ndị yi ụwa na o kwesịrị ịbụ ụmụ nwaanyị na ya bụ nwaanyị na ndị nsi it's not about na iyi ụwa even cut across both male and female it's about ndị gị na ha nọ within circle of iyi ụwa it can be male it can be female but from ihe merenụ it shows that na ndị lili aja gị bụ ndị kwesịrị iri ya so dibia should not do just exactly ife client ya kwuru but you should be able as a professional to direct that client alright onye okwukọrịchagodo esi onye ya nọ na mana oge ị ga-alụrụ ya ọrụ lụọrụ ya ọrụ ị kwesịrị ya lụrụ ya as a professional a dibia is a professional skilled n'ihe ọ na-eme o nwere lady nke anụ a mere ebe nkwọ gara aga ka ọ bụ nkwọ na-abọ gara aga this lady sendịrị ego ka mbupụọrọ ya ibu uke so on the process of ịlụ dị ọlụ chi wee zite ozi achajigo m ya ego m ji ebupụ uke ọkwụgo m ya ka m bazie n'ọrụ chi wee zite ozi kedu ozi chi ezite chi wee sị na aja anụ a chọrọ ịchụ na enidere ịkụrụ nyanwa bụ chi ya aka n'ụzọ ka etinye aka na ya bụ ife ka o wee gazie nsị eso ka ihe na-akọwa sị na ya enye ya ofu nnekwu eleri ka alụrụ dị ọrụ na a ga-enye chi esi na a ga-enye nyanwa ofu nnekwu wee megodo salaka sigoduru ya ite tupu abazie na dị ọrụ ibupụ uke o wee bụrụ double expenses to Ezinwa Anaedo ego nnatara bụ ego mmeju wee chụọ aja uke mana chi ya abịa na adị extra
I'd have no other choice than to do exactly otu she esi wee kwu maka na ife a ga-eme wee nweta result. Wee bịa mee call kpọọ onye na-elere m ọkụ nsị ya biko wetakwuoro m ofu nnekwu na ihe ndị ọzọ dị a ga-eji wee merụchi ihe nya bụ ife. Emechara m nke a tupu m wee bịazie bupụ ọrịa nya bụ aja uke. Ife a na-ekwu wee nwee isi. But I didn't try delay the extra for that nkechie. Ọrụ nkechie a mmeziri bụ it is included. Amazon kansu wee managezi dị ego nnataria wee mezi ihe niile. Ịghọtago? Ọ na-adị mma na-anụ nke ịnụ nke mmadụ na-ekwu, client gị na-ekwu, na-anụ nke mmụọ na-ekwu. Sorry, simple teaching ka m bịakwara inye mana akọ na m ogologo akụkọ gaba. Ihe gbasatara feeding of ndị otu. Dịka nso wee kwu, feeding of ndị otu na-ekwu okwu ya is not about that initial settlement of ịkwụ dibịa ụgwọ ka o golo ewu, golo ọkụkọ, golo nke a wee jee chukwa ndị otu. Mgbarịgịda na that ritual of that involve ewu for ndị otu, it is holistic. Dibịa ma ihe ọ na-eme ekpesịrị direct data aja to a specific ndị otu. O kwesịrị ime general ndị otu niile so onye a oke anụwa dị ala n'ọnụ ka a na-akpọ bịa ndị oke. Adọnya mere ọ bụrụ na eme ya enye nna mmiri enyekwa n'enu ana maka na agharụ mmiri ghara enu ana onwe ọzụkọ ebe ọzọ anọ ka o wee jezuo ọnụ. Nna emecha ka anyị kwuo demeri nne. So apart from that one is different. Nke ahụ bụ na dibịa ga-emerụ gị. Nke anụ bụ nke mgbarụ ndat na ọ dị mma echi ime this particular one biko chọọ dibịa. Hapụchakwa ndị na-asị gị you can do it by yourself. It's a lie. Chọọ a skilled dibịa ka ọ kparị gị ibu ndị otu. But that one aside, nke na-ekwuzi kịta anụ bụ nke gị nwa kwesịrị ide emerụ onwe gị. Whether before or after ka dibịa mechara gị nke ahụ o merụ gị ma ọ bụ ọ ga-emerụ gị. Ifeed ndị otu. There are ways to do it. There are ways to do it. Maka when they abịakwute Ezinwa, I want to feed my ndị otu. You have to be specific. At least digodu specific. Kwugodu ihe ị chọrọ. Then mụ na onwe m asị dibịa. I will now do the rest of the job. Ị mara mmadụ ịbịa kịta anụ a weta ọkụ ma ọ bụ weta ka ha na-akpọ calabash ma ọ bụ nkata. Ọ dị etinyesi ya sometimes. Kwuo okwu na ya buru eje bupụ n'ezi mebi ezi gbara ịtọ ma ezi gbara ịnọ. Ị ma na ọwa aja ndị otu. Depending on the materials etinye anywhere. Ọwa aja ndị otu. Ọwụ feeding of ndị otu. Mmadụ ịbịakwa kịta anụ a wetakwa ọkụ ma ọ bụ weta any of those things. Tinyesi ya ife wori ebuda na mmiri. Ọwụkwa feeding of ndị otu. So which of them are you talking about? Ma ọ bụ mmadụ ịbịa kịta anụ a golu mebi ọkụkọ na ọ na-abịa egbuo ya kpọọ ndị otu ya mebi n'iru anyanwụ gbuo rufa dị ọkụkọ wolu dị ọkụkọ machasịa were ya sie ite kpọkọ ndị mmadụ falie sie nri mebi sie rice ma ọ bụ ji widi ọkụkọ gbọ ndị mmadụ falie. Ị ma na ọ feeding of ndị otu ka ọ bụ. So when you talk about I want to feed my ndị otu, which do you want? Which do you mean? Which of them do you mean? Chetakwa na m ọgbara gị onwe ọkwa aja mmadụ chọrọ na-abaghị uru. Onwe ha aja mmadụ chọrọ na-abaghị uru. The reason o ji bụ na Ezinwa chọọ ịchụ aja ụfọdụ, especially nke na-achọ n'isi onwe m. Na-achụ ya, mgbe ụfọdụ, if I am not too sure of mmụọ ma ọ bụ otu m kwesịrị iri aja, ihe mmemme bụ ememe general.
na ọ bụ ndị otu mgbe ụfọdụ kwa enwere m ike direct ya mieto nwaanyị mmiri m ọgwa mgbe ụfọdụ kwa otu anụ ọta m n'isi ya osi m na how do I even know it is site n'ịkpanite nke mmụọ mkpanite mmụọ o nwere ka m esi wee na-akwado aja otu a aka o nwere mbọsị m na-akwado aja m ebudarụ ndị otu m na mmiri. I was already preparing the aja when a message came na mụ bula aja edowelfa somewhere n'ezi n'ụzọ na road na m ebudana ya na mmiri nsifa ọ na-achọghị ịdị na mmiri tata na nsogbu adịrọ mburu ebupụ alfa n'ezi. Somebody will be asking, how then do you know? How do you get the message? The message is onya me ha na da agwo no, listen to your inner voice speaking to you. It is not by bafa dibia ba ma afa ka mmanụ ndị otu mmebupụla aja. Listen to your inner voice. The inspiration you get within directs you. Mmụọ ifulu Chigi na-agba gị okwu 247. Chigi is always transmitting message to you 247. Even as you are listening to me, Chigi na-agba gị okwu. Onye ọbụla nọ ndụ n'ụwa na-eku ume, chi ya na-agba ya okwu every time. Your chi is always transmitting. But the major problem of people, especially people that are too religious about that now, they are too religious and too noisy to listen to the spirit speaking within them. Therefore, they can't even Shifa come. They don't even hear until I hear J Kadibia Balafafa. Shifa Sepanu go. They don't have that another self. Your chi is always transmitting message to you, but you are not getting it. Always listen to your spirit. Those little inner voices that are speaking to you, little movement of conscience of your mind, little shift in your feelings, little shift in idea, not a tofu idea, but take an email idea all of a sudden from nowhere. If you didn't plan it, always listen to yourself. One of those ajuke na de bupwa. And ka nọ na-akwado sie ihe anụnwa mere ebe olu na 3 or 4 years ihe anụnwa mere anọ m na-akwado dị aja. I never intended to put izuganarị nkwụ na that aja. I never intended, but nọ na-akwadosi ihe ndị ọzọ. All of a sudden mbịa n'ebe ahụ m na-edewesị dị aja. Ịma na aja anything aju ke bụ na-eweta na-edewe mgbe agwụghị ị na-eweta na-edewe agwụghị gwara anya gị n'ozuo na iweta debe. So it happened that na m anọkọta otu anụ a mgbe na ebe m na-edewe si dosins mmeji wee kwapụ dị aja wee fụ a single stick of izuko nkwụ nọ na-eche ka ebe nsi wee nweta this and that. It wasn't me that brought ka I never went to anywhere where izuko is. How come this thing here? Onye ewebatara ya and ọbụgo na mụchu iweta ya eweta ọma mgbu ofu mkpọrọ at least izuganarị nkwụ nji achụ aja uke o ya ezu na 4 ma ọ bụ 7 eweta but ofu mkpọrọ ka nje ọsọ ofu there. How come? What brought you here? Or ikuku bu atara gị? You know, but then nghọta na ihe a bụ message na mụ tinye this thing na aja. So ihe mere na mụ gawazie gachọwazie ya ebe ọ dị wee katakwuzie wee tinyezie to make it 4 na data aja. Ọ na-adị mma mmadụ na-eme ife mmụọ na-anya ntị gị na anya gị bụrụ gị ọwa, because you are dealing with energies that have no other way of communicating their message other than by signs, by symbols, by feelings, by conscience, by, if you are expecting them to come and be talking to you, to Ezinwa si ekwu na anu ya, or say come, you come, or say go, you go, or say do the, you will never, they will never talk to you like that. They will talk to you by signs, actions. That's why you have to pay attention. Open your eyes, open your nose, open your tongue.
your tongue, even the taste. You begin to perceive some unusual taste in your tongue. Yes. Omegom severally. Unusual taste. Sometimes bitter, sometimes sweet. Sometimes just a taste that you never knew. When you hear that is bringing that taste. Some sound are not getting. It's not as if no sound of somebody talking, but hi, how do I go? Some things are better not explained but experienced. But how you experience all this symbol, pay attention. Don't always depend on Ebafa. Once you train yourself with that idea that you block your senses you block your message channels, your natural message channels, you block them. Yes. Once you depend on once you tell your spirit, your shit, that you have someone to depend on to receive message, then you block those natural, personal, direct message channels to yourself. You block them, you make them inactive. But whereby you tell your she and your spirit that I don't depend on any human being, and you begin to open your ear, open your eyes, pay attention, everything, your senses. All these things are messages. Your spirit that give me the message direct. Don't give person, make it give me. I don't depend on any human being. If you train yourself like this, after that, now your spirit will have no other option than to it now bombard the goes direct. And of course, on the mere, even when you depend on Dibia, Chigigane goes direct, person organa a true message. But the thing is that your psychology, adigo wired, that that your psychology is what will become blind to those messages. You will no longer be able to receive them because your psychology is not wired to receiving them. So, ụzọ esi achụ aja ndị otu erike. And the mbologe, I will make use of all the aja portals. Makeda achụrụ ndị otu m aja. Kedu gasị aja portals eji achụrụ ndị otu aja? Number 1, mmadụ nwere ike ịkpa aja bupụ n'ezi for ndị otu ya. Qualifying. And the one beautiful thing about Ndị Otu bụ na aja fa there adịkwanụ complex. You know, one of the easiest aja ị ga-achọ bụ aja Ndị Otu. Aja ha dị need n'ihi eje gbute isi udele. Kwota nku egbe. Je bete mbọ ego ugo. Ma je bọpụta intestine onye nwụrụ anwụ. Ma ọ bụ je ajafa need all those complex listen. Ajafa are just simple things within you. Things you eat. Things what do you think na efere kwu okwu na ebupụ ọda? Ajaha dị onye one beautiful thing about them. If we form an name, if I were you, I would be making use of all the various portals and be delivering aja to Ndị Otu. From time to time, I can book one easy for them. Can they not easy? Can they not know? Sometimes otu anu akwa mbupụ ana mmiri ndị nọ na mmiri nke a bụ nke ọnụ taa ma ndị nọ n'enu ana ngwa gbogotazie batazie na mmiri ka ọnụ bịa rie mbupụkwa n'enu ana asị ma ngwa ndị nọ na mmiri gbogotekwa m ka ọnụ bịakwa na rie mgbe ụfọdụ eme ya debie n'enu ana mmiri o nwere aja a na-apanụ Ndị Otu edewe n'enu ana mmiri enu ana mmiri dị iche from enu ana dị away from ebe mmiri dị. I hope you know.
ịma na o nwere aja ndị otu mmadụ nwere ike ịkpa dewe na bia, just dewe nnọọ na bia, chifogharịa ụmụ anụmanụ richaa dị aja, o werukwa efere ya sachasịa ya ike dewekwa. Yes, ana m emekwa ya. Ọ mgbe ụfọdụ otu anụmanụ wetasịa sometimes mma, and ana m enwe anụmanụ na be m ma ọbọgwụ na ọbụrụkwa mma onwe, but they will leave their owner's house and come my house. Even in Ghana, you may be seeing some of them. Ma ọkụkọ, ma nnụnụ gasị, ma anụmanụ erike, ma ndị na-esi n'ime a na-arịpụta and others. O nwere mgbe ụfọdụ otu anụ m were efere weta m rice ghaịna ya, weta groundnut gbafụsịa ghaịna ya, weta nke ati, weta nke ati, were ekwu okwu, edowe m ya n'iru anyanwụ na eze enu m ebe a, dewelfa ya ebe a, were m ya kwuo okwu, dewelfa within a space of, ka m na-edewe ozugbo na-apụ ifu of arụ ọchịa ya, within a space of few minutes, efere adị empty. Eburukwa m efere m sachasịa ya dewekwa. Aja ndị otu. Ma ọ bụ mgbe ụfọdụ kwa otu anụ enwe m ike golo anụ, enwe m ike golo ọkụkọ, ma ọ bụ golo ewu, ma ọ bụ golo ebunu, gbuodu ndị otu m na altar ebe m na-egburufe anụ, were esie ite ndị mmadụ erisa. Aja ndị otu. Ihe ndị awụcha portals of aja ndị otu. Mgbe ụfọdụ otu anụ enwe m ike welu ego kwuo okwu, ewere m ya ke ndị mmadụ. O nwere mgbe m na-ada eme nke ije motherless baby, but that was years past ka m na-emewe nke ahụ. I don't do motherless baby thing anymore, maybe because of chance or something. Ọ bụrụkwa na ọ dị njọ, but adịm enwekarịzi kama ya mmerie ndị na-abịa be m fọsara aka, ịghọtago. Gụkọrọ ife gee motherless baby nyefa ndị otu. The important thing bụ ihe agwa ha ndị otu mgbe ọkpọrọ ka m na-emere ha. Biko nnekwa na ihe nchọ, nekwa na ihe nchọ, nekwa na ihe unu ga-emere m, nekwa na ihe unu ga-eweta m, nekwa na ihe unu ga-ebupụrụ m. Gba ha, you give it out. And then nkwasara aka Ezinwa na-emekwa na obi every nkwọ, like tomorrow bụ nkwọ. It's another way of doing feeding ndị otu. If I were you, if Lord is ịbụrụ mmadụ, o nwere ndị na-ada ya ada asị ahụ m onye otu, ahụ m onye ọgbanje, ahụ m nke ọ bụrụ ịnọ na Facebook na-eme mkpọtụ. Ịjụ ya, when was the last time ị kpara ndị otu gị aja obu aka n'isi, mana ọ ya nọ na Facebook buru dada ruchara unyi na-efe isi kpaka na-ebu ọgbanje bụrụ nke a bụrụ nke a. When was the last time ị kpara ndị otu gị aja? O mepe ọnụ, o mechie, onwe ihe ga-apụta. Ịmakwa na asị onye otu ịbụ 4 days ekwesịrị ịga without nge wee chụnyelu ndị otu gị aja. 4 days ekwesịrị ịgafe gị n'azụ without gụnwe ịkparụ ndị otu gị aja. Ikwesịrị ịdachịkparụ ndị otu gị aja every 4 days. Asị onye otu na-emesi ife ike, na-emesi ọdịnala ike. Ka ọ na-enwe ha idea. Ha. Ọkwa na anụ gbaa aja ọsọ agbari ya aja egwe. A lot of people ga-anọ na complain ife na-eme ada aga nke nwa na ebe niile gbochiri dizi. Ị ma na ndị otu gị so na one strong force that will break every protocol to make sure that you are happy. Ndị otu gị. Are you aware? Hai, metenụ ndị otu gị mma na. Ị ma na ụwa dị ụtọ. People that protects your interest. Kedu ihe iji wee bụrụ a member? See, do you know what it means that na-ebu onye otu? That is, you are a member of what? Just like being a member of a social club. A member, just like this People's Club of Nigeria. Bobo. What makes them powerful as they were? It's because of once you are a member, your interests will always be protected by other members. Onwe ihe dapụtara nọ akpọ gị ka ị bịa render the service akwụọ gị ụgwọ. Ọ bụrụ nke na ya apụ outside of the otu je chọwa je ha ya ba somebody.
nke ọ na-eda na-eme even such People's Club of Nigeria mechapụrụ nwee even a photographer. Can imagine a photographer is even a member of social of People's Club. So dukwa na ndị a na-anụ afụfa ijikwa ego mekwara ife ego. Mana Jos by ise that photo onye ahụ ji ewere ebuba. Because of what? The interest of being a member of Otu. Na-ebu a member of Otu. Ịghọta ihe ọ pụtara. Ịma na ego nwe imerụ ndị otu gị ife kwesịrị ịbụ ife ị niile ka ị gbaa afa. Dibịa agba gị tupu ijeme. Dibịa gbara m afa. Dibịa agbazi afọ ọsị uje nye ndị otu. Ụfọdụ ndị ka ya asị jee merụ ndị otu gị ife fa na-asị ma na-akpa ana m ibu mmiri. Ma emere m nke anụnwa last year. Ebe 6 months ago na mụ mere ị ka aghọtara ife omi n'ụba ịbụ a member of Otu. Ịghọtabeghị. Ịghọta. Ịma na o nwere ihe ọzọ ndị otu gị na-alụ na-abụrụ to protect your interest. And the one thing about Otu bụ that na the more loyal you are to them, the more dividend you receive. And how do you show your loyalty? Paying your dues. Ịdị na-emerụ ife ha na-emerụ gị. Ndị a na-ahịa kpasa afịa na shop na ọ na-apị phone. Ndị ọzọ a na-azụrụ afịa na ọ na-apị phone na-alala ụla. Ndị otu gị are capable of mobilizing customers and directing them to your shop. Azụketakwa afịa na shop gị gba ọsọ. Na-ebu dibịa. Ị na-eme dibịa na na-complain ụkwụ anụ ọzọ abata n'iru ọrụ m nke nwa ibe enwe ṅa. Ime ndị otu gị mma. Ndị otu ga-abanye n'ime ndị mmadụ bịa chọrọ gị bịa. Na ha chọrọ ka alụ ọrụ. Kwụọ gị dị amount ọbụla ị gwara ha. Lụcha esef burukwa efi bịara Thanksgiving. Butelu gị moto Thanksgiving. What ndị otu cannot do does not exist. If those Otu, they are spirit based yoku, but they manifest in human forms. Na gị na-emete ndị otu gị mma. Ezinwa from my own experience, ị na-emete ndị otu gị mma. Number 1, ọfịaka ahụ n'ụwa asị na-agụ ụgụrụ gị. Agụ amango gị. The only thing with people is that ndị mmadụ dị too selfish. Ifefa chọrọ ọ bụ nyem. People chọrọ ka akpa faju tupu fe enwe ike iweta ofu mkpụrụ ntutu. Nye. People chọrọ tupu fe enye mmụọ 1 ka ha nwetagodu 100 tupu fe enwe ike inye mmụọ 1. That is one problem with people. Mana ezi nwa agba nọ in my several teaching that ọ bụrụ obi eji ejekwu mmụọ dị ya bụ ife. Ọ bụrụ obi eji eje eme ife mmụọ dị ya bụ ife. Ọ bụrụ na ị na-eche ntị na ịnweta 100 tupu ị nwee ike iwepụta ofu mkpụrụ 1 nye mmụọ. Sorry. You are failing it. O nwere mgbasa m bịara in one of my teaching, o nwere inu ntọrọ ọnụ. Amamọ ka na-echeta. Somebody nọ na-ebe akwa na ya na-atụ ọrụ. Maka ndị na-atụ ọrụ asị na ha na-atụ ọrụ apị ife ọpịpị. Ya nọ na street na o nwere ife ya na-agachata from year to year nọ ebe ya nọ ka ya nọ. Na onwe ha na ya gbachakwa mbọ enu gbacha mbọ a na onwe ife ya na-enweta. Mwe si ya nna azumi na efolo dibia ga-asị gị kịta. Okay, not dibia, but azumi na efolo mmụọ ma ọ bụ mmadụ dibia or anybody at all, anything at all that will not tell you okay nna isi na from year to year na onwe ihe na-akụchata like in a year. Kemgbe iji wee na-eme ihe anụnwa in a year like this, ife niile nwetagoro in a year ịgbakọ ya ọ na-eru ihe dịka 1M. Ọ sị ya na-enweta 1M in a year wee na-complain
Akemgbe ya nọ n'ihe a na ya na-survive bụ friends ya na-enyegodi ya ya na-eri wee na-ahọzụ na ihe anụnwa ada efebe ya. Nsị you can imagine nwoke nwa okorobịa ị na-ehu oyi ọ pịkọcha ego niile o nwetara oruho 1 million naira. Nsị ya oke azụmi naanị nwetara somebody ga-alụrụ gị ọrụ so that maybe in a month like this, in a month ka ị nweta ihe dịka 5 million naira. Ị nweta 5 million naira but on a condition that n'ime 5 million naira ahụ na ị ga-enye nyanwa 2 million every month. Out of 5 million ị nwetara in a month, na ị ga-enye 2 million ma na ị ga-enye nya bụ mmụọ 2 million ma na ị ga-enye nya bụ mmadụ 2 million ma na ị ga-enye whatever ọ bụzi na ị ga-enye nyawa anụmanụ ma whatever na ị ga-enye 2 million nke nwee jide 3 million every month. Alpha, how do you see that? You know, and the person was like, why eji wee bụrụ na ya tacha afụ gbacha mbọ weta 5 million ị bịa narị ya 2 million nke nwe ibe nwa na ọdabaghị na ọsụrụ nsọ. See, okay, so you prefer to just be the way you are, na-eme ihe ị na-eme, ị na-ehu oyi, you are not even able to make up to 1 million naira. You prefer to just be that instead of. The reason you enye this analogy is not as if no onye ngbarefa ma no onye. It is a picture I painted. It is a scenario I painted to tell people something about gratitude. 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 That people are pained when they take out something from themselves and give to more in gratitude. Hey, bido wolu calculator na apị. Yes, why are you able na out of 100 and na mma, you know, mba, why are you able na out of 10 and na mma wolu ofu nye mmụọ? Why? Maka afọ ntari we nweta 10. Obido piwa calculator. In fact, mmụọ anụ nwa chọrọ inye this one self o nwekwula ọlụ m. Ihe a mgbala onwe m. Mgbala onwe m mmụọ jiwere onwe ya. You know, okay, ma ọ bụ 10 epeka ka m nwetazu up to 100. Nwetazie 100 eweruzie m ofu mkpụrụ nyezie mmụọ. People are selfish. And that is the reason, that is one of the reasons some people are not progressing. I am not here trying to teach you or preach to you religion. Ezinwa na-agba gị something that is practical in his life. The secret of Ezinwa Anaedo bụ ịchụ aja, giving. Giving. One thing about giving to mmụọ. Giving is not by na-akpa gị ijuleju. I hope you know. Giving is not that ni igbochago mkpa niile dere gị. I hope you know. That you are giving does not mean no one has mkpa dere gị ị ga-eji ihe anyị na-enye wee gbo. Giving does not mean that na na-akpa gị ejugo. Ọ bụrụ nya giving. Some people will be like, Ezinwa, can we be man? Ezinwa, you are so wonderful. Can we be man? Ezinwa, don't worry. Nation no mbochampa anwa derem na mabia. Giving is not about na igbochago mpa delege makana. Mmadu no na-eche until no gbochampa delia tupu or spare something to give. You will never give. Neither to mmụọ nor to mmadu. You no go ever give. Maka gịnị ka ị na-egbocha mkpa nke a ka mkpa ọzọ na-apụta. O nwere project injin aga, o nwere duplex na-alụ nje ka nlụchago die nlụcha ya ewe mbịa. Nwanne ịlụcha that project. O nwere anaghị apụta nọ na site. Somebody ga-ebutere gị the idea na ana nọ na site.
ịrụchago projekti gị a igorukwa na anụ n'afa gị ọ dụrụ n'ọkwa n'ezigbo ife na anụ akwụkwọ na 85 million naira esi ọkwụ ya hey ọkwa n'eziokwu ịlụchakwa na that duplex ji gị n'onu isi na projekti ya na ọnya na-eri ego m niile ka m cherigodo ka m rụchaa ya nrụchazie tupu nwee ike ispe obere ego wee nye mmadụ ma ọ wee mere mmụọ ife ka ị na-arụcha that duplex anọda mkpa apụta na anụ asị na 85 million naira mma ego ya ibido pịkwakwa ego ya agbakwa aka n'ọnụ isi he o nwere mkpa ego dọrọ m kịta ka mgbochagodie ewo m nhazie gị ntị megide ife nweta that 85 million naira je gbaa data na-akwụcha ụgwọ ịkwụchara anụ ụgwọ dade mkpa ọzọ abịa anụ anyị agba efens a ga-agba efens ka e wee secure ya. You always have excuses why you shouldn't give. So na mmadụ na-enye abụrụ na akpa ya ejugo ma ọ na o gbochago mkpa niile dịrị ya ọ bụrụ nya na mmadụ na ichebe ntị na igbocha mkpa dịrị tupu imerụ mmụọ ma ọ bụ mmadụ ibe gị ife. You will never do anything for any human being or for any mmụọ. One secret I'm giving you today, if Ndị Otu gị ndị ahụ ịkpọrọ Ndị Otu gị, those your spiritual associations, spiritual families, ada na-agụrụfa ada na-emerụ ha timetable iji emerụfe ife timetable okay January 2024 emere m ọnụ nke okay another to-do list will be January of 2025 ka m emekwala ọnụ okay emechakwa another one ya bụkwa January of 2026 ada na-emerụ Ndị Otu such to-do list such timetable mgbe ọ na-ịlarịchara ọla teta ọ bịaghị n'uche imerụ Ndị Otu gị ife. Don't bother whether you did yesterday. Continue and do. Continue and do. Nke ọ bụ kama ya ime nke mmadụ nwere ike consider the least one. Ime ya na-emerụ Ndị Otu gị ife na-agbasapụ aka na-emerụ Ndị Otu gị ife. If I were you, before a month finish, I will go around all the portals of Ndị Otu aja. All the portals niile nkọwachara ọnụ like ibupụ aja n'ezinụzọ iweje na mmiri ma ọ bụ isi ite n'ụlọ ndị mmadụ erie ma ọ bụ inye ndị mmadụ ife ịmago just anyone. O nwere aja Ezinwa na-achụrụ Ndị Otu ya ka nyezi ọnụ secret Ndị Otu m o nwere aja na-achụrụ ha every 4 days m na-ebupụrụ ha aja. Isi ada na mụ kpara bupụa n'ezi for them gbọmfa is for you ma ọ na mụ mere ebupụta na mmiri. In fact o nwere ka m si eme the routine self tata anụ ebuga m n'ezi n'ụzọ the next 4 days ebuga m na mmiri next 4 days ebupụa m n'ezi next 4 days ebuga m na mmiri next 4 days ebupụa m n'ezi otu a mgbe ụfọdụ m mee dewe n'ụlọ hia. Hey man, one thing about what I'm saying that Nyabone somebody that don't live by all. That is one way what somewhere that you are hoping on. Never get anything. No bad Jackie JB. When they gonna charge with reckless abandon. They gonna charge a konye ekopu. Because you know man I own chetana mo gbala that na no wa all those if you want to live above average, if you want to be wa otupa salano na below average, if you don't want to live the life of akogidi akegbife actually in on that class that at least you'll be able to afford anything you want. I mean anything you need, not want. You'll be able to afford your basic need comfortably without going to beg anybody. You want to live such life.
Ọ dị ụzọ ife ịtọ. Out of ife na-atọ, you must choose one ma ọ bụ two or the three. Nke mbụ bụ gịnị? Is either na ịbal fraternity nke a na-akpọ cult, otu nzuzo. Is either na ịbalụ na ya na ọrụ na-agbaga gbam ya nọsi ike ife ọ na-ekwu ị na-eme. Is either na ị nọ na ya ma ọ bụ na ị na-agwọ ọgwụ na-agwọsi ọgwụ ike. Ya ọgwụ ị ga na-agwọ amandigodo mma. Asịgo na ọgwụ anụ a na ọ n'idiri isi mmadụ ka e wee lekwa ya, you are there. Ịghọtago? Ị ga na-agwọ ọgwụ na-agwọsi ike. Asịgodo gị na ọgwụ anụ a na ọ ga na-ana gị mma, isife I don't mind na mma juru m akpa amụ. Ị ga na-agwọ ọgwụ na-agwọsi ike. Ma ọ bụ na ị na-achụ aja nchụpado na-achụsi ike. Asịgodo gị na aja anụnwa na oge eri efitem ịchụọ ya. Asịgodo na aja anụnwa na aja anụnwa bụ ife ị ga na-eme every day by day ma ọ bụ every week na ị ga na-eme bụ aja. Ị ga-anọdụ ya. Ifuru ụzọ ife na-ata fraternity, ọgwụ, aja, nwanne, ị ga-ejiderịrị ofu aka ma ọ bụ jide ịbụa ma ọ jide fa na-atọ. Na me dey tell you, ifuru ụwa anyị nọ na ya, there is nobody living this life above average that is not holding on to one of these three things. Ekwekwana ka aghọrịa gị. Ekwekwana ka aghọrịa gị. Unless ma ị chọrọ ịbụzi below average, ndị anụ ya apụta ụtụtụ ife chi fotere eje n'ụlọ ebe a na-ele kaikai nọrọ ebe a na-ego ife kaikai fa na-aṅụ. Unless you want to live below average, mana ị chọọ iso na ndị people that at least even if you are not that super rich, but at least you take care of your need, you don't depend on it. Ị alacha mmadụ ike ka ị wee rie nri, then ị ga-ejideri one of these three. Nke Ezinwa ji bụ ofu ka nji, and ofu ahụ bụ aja. Ọnya mere ọ bụrụ na nna agwọ ọnụ my ideology and the approach to aja ka ọ nọ na-aghọta na ọkwa n'ihe nwoke ji eme gịnị echekwawa onwe ya, nọ ife nwoke ji biri. Ihe nwoke ji biri. Ọ bụrụ na ọ na-adị possible mmadụ ịbịa gbakọ in a year like this, ego niile o jigoro wee chụọ aja niile, ego nji wee chụọ aja ị na-eyi mpịkọ ya ọnụ, o zuru m iji were rụchakonye ofu duplex. Ịghọtago? Oh hell, that in a year like this, somebody may worth millions. I know that agree on yourself. Monthly, it's all to an hour every day. You open key every 4 days. You open key every month. You open key key na-egwopia ka ọ na-abata. And you don't. Ezinwa is not such a person ya na-eche until na me enwezu 100 ka m wee nye ofu mkpọrọ. Ogo no ya mkpọrọ na-abụ ka m nwere ewere m ofu chụọ aja ofu afọrọ m. It's okay. That is Ezinwa Anaedo. And onye na nwoke dị na nwoke na-ebi. Ịghọtago? Because price must be paid. Price. Ma agaghị akwụ the price by on a one fraternity like that funded by someone else. In ebe a na-etiri gị iwu na-enye condition. And ebe a na-imprison your soul. Iwere your soul wee na-akwụ ụgwọ. Ebe a dị loyal. Ma ha adịghị pay the price by that. Ị ga na-pay by ọgwụ. Your witch doctor na-agba gị na aja anụ a ga-achụ nke nwa na iji be nwa na-ejikwa nke nwa ji nke nwa na-eme.
ma ọ na-aja anụ a na ya na ọ na mba ọbụla aja nọ ma na ọgwụ anụ a na ọ na-asọkwa nke asọ nke asọ nke a na-agwakwara gị ọgwụ anụ nke nwa na ibe nwa na ihe anụkwa nwaanyị ma ọ na ihe eme nke ma ọ na ihe a na-enye all those nonsensical conditions. One beautiful thing about holding on to aja which make Ezinwa to choose aja over the other two bụ gịnị? Aja bụ gịnị? Agreement mụ na mmụọ. It's about mụ na mmụọ, and it's about giving. And I give from what I have. So one secret Ezinwa na-enye gị today, if Ndị Otu, apart from Chigi, and then other, if Ndị Otu mmadụ, ya bụ na ebe somebody that you struggle so much through life, mete Ndị Otu gị site na aja, frequent aja, Ndị Otu gị mete for and agba mụ na aja Ndị Otu adịghị eriju afọ. Even on nkwasara ka anụ anyị na-eme, o so n'ihe mere nji wee mee the participation open. You can imagine even with 1,000 naira you can be part of nkwasara ka Ezinwa na-eme na obi here. Yet people even participate with 1,000 testimony a carrier. Aja Ndị Otu ọ naghị eriju afọ. And o nwere ife inyere father they will reject, provided you use the right code. Ebe ya na wee nye nsogbu ọbụla na ị na-akpa aja akịta anụ ị na-emelụ mmụọ ife anụ esi na dị specific mmụọ ka ị na-emeri. What of ọ bụrụ na ọ bụrụ ọda particular mmụọ kwesịrị iri data aja, like ndị na-eji nye chifa nni were afa agbata n'afa wee na-enye chifa nni, dibịa sị gị nọ okeke mgbaji aka na ọnya alọrọ gị ụwa, ije were dị wee na-enye chi gị nni where you are not even 100% certain. Use the right code and chụọ aja ị na-achụ ka aja ị na-achụ ya na-ekoru na n'elu ka ọ na-eko na n'elu. Ịghọta ihe m na-ekwu? Ekenekwa m ọnụ, ekwena m okwu too much, I have to stop here. Ekwugidokwana nkwuchekwa ọkwa ndị ga-anụ ihe a na-ekwu ya anụkwa. No secret to Ezinwa never give on now. I don't give everything. Tomorrow bụ nkwasara aka as usual n'obi maka ndị nwere mmasị iso ya. Nkwasara aka anyị na-eme ya every 4 days. Every 4 days. If you want to be part of it, you chat me on WhatsApp 08032477868. Then month of October rituals na ha ebidokwa. Ọ ga-ebido na 1st of October. Dịka isi adị emewe maka ndị nwere mmasị. Maka ndị na-ajụ m about this monthly ritual anyị na-emewe. Monthly ritual is about you asking me to assist you with my prayers. That is just it. Site n'ọfọ daily practice of ego of and aja ndị ọzọ na-achụ n'obi m ebe. I carry you and your petitions along. That is just about the monthly ritual. From the first day of the month till the end of the month. Like in the now participate now this month of September. By the last day of this September, we'll round it up. A world listing out there. Then another new list from the guess in October. That is how we do it. And then your name and your petitions, everything will be on my altar there. Because if we are follow up on my altar here. If I want this one is here. And then can here and can I compile for this coming month ritual. You want to go? So your name, your request, everything will be on this table. That's my altar. And then in my daily practice, supplications and all that, ana agba mmụọ okwu n'afa gị n'isi gị. Ma ọ marakwa na monthly ritual na-eme ọ bụla something ma na-eme gbanye camera ka m wee send ya gị. I know they talk that kind of shit. So that is just what the monthly ritual participation is all about. Nke ahụ nwere price, specific price a na-akwụ for it. Mana nkwasara ka enwe specific price. O no bụ no enwere otinye. If we enwere owere bịa saraka. So I can add more. Nke ọ bụla ị chọrọ iso ya na monthly ritual, iso ya na saraka. Chat me on WhatsApp. We'll all ịchọ ka alụ go wala aja. Even aja Ndị Otu anụ ankwuru. Ọgwa nke ịchọ ka emere ga Ezinwa anọ ya. Ịchọ ka eme ebupụrụ Ndị Otu gị n'ezi. Ịchọ ka eje na mmiri jekwu okwu n'isi gị. Ịchọ ka esi eru Ndị Otu gị ite mesara aka.
nke ọ na-echọ ka emerụ gị mee ka mmanụ ụkwana ihe ọzọ ndụ mmanya na-abụla aja ihe ụwa m bịara ụwa aja Ezinwa na-eji aja chụgbuo onye na-agwọ ọgwụ ọ na mmụọ yes Ezinwa efere efe aja isi na ị na-agwọ ọgwụ ya na ị na-akụ nsị na ị na-eme nke a Ezinwa ga-eji aja chụọ nya chụgbuo gị dakpuo unu n'ọnwa ekpochie gị ma gwọrọ gị ọgwụ mana efere aja ka m eji wee chụgbu gị na ị na-agwọ nsị agwọ aja eme nke nwa ị na-eme I don't even have time isi ka nje gwọwa keshibe or whatever ịghọtago aja and nsọ these are the two things Ezinwa ji aga aja na nsọ mmụọ these are the two things nji aga no matter who you are in this life ma ekwuru maka three things ị ga-ejide ofu aka i wee sị na iji nke ni aka ka i wee megide nwa wee na-achụ aja maybe na ị nọ na one fraternity or cult or the other ka Ezinwa gbara gị ọsọ ma ọ bụ na ị na-agwọ ọgwụ any level of ọgwụ na ị na-agwọ ya Ezinwa fụzie ka ozo taa ubi yo mma agwakwa gị na ọgwụ ka ị na-agwọ nke ni ka ị na-eme mana ihe niile anụnwa kwe mana ezetuo n'isi ebusa n'ubu ezetuo n'ubu weirdness iburu ibu kịta anụnwa n'isi izetuo ebusa n'ubu izetuo n'ubu a kedu ebe ọzọ ya ebusa the answer bụzi ife Ezinwa ji wee bụrụ karịsịa ekenekwa ya ọnụ. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Kemesiam.